bụ ebe a kpọsasị ụdala n'afịa ma na-eli ya, mana ada afụ ụdị ife dị otu a n'ala Igbo tụmadị Anambra steeti. Ngwa nene ife onyonyo a ka ịmala ife kpatara ya. Ndewonu ndị ọma nji eme ọnụ, ana m anabata unu n'ihe mkparịta ụka anyị nke taa, ụdala ife alụ n'ala Igbo. Ịnụrụ ya ọfụma, ụdala ife alụ n'ala Igbo. Ịmabụ na ụdala bụ ife alụ n'ala Igbo mbụ? Ngwa gee ntị ka ịma ife kpata anya. Mana tutu anyị amalite, ịṅụkwana mmiri, ịṅụbero ụbọchị ka ịgbara ofu iko mmiri ka ịṅụọ, maka na gịnị? Mmiri bụ ndụ. Ndị ụbọchị na-ekpukwu ọkụ, ya jee gbara ofu iko mmiri ka ịṅụọ. Eje m obodo n'izu gara aga, nwa nwanne m wee kpotalụ m ụdala. Ya bụ ụdala na-atọ, ejide m ofu ebe onyetụ ya mgbe emesịa ka m wetala ya. Ya bụ ife wee kpanie mmụọ m ịkpa ma ihe gbasatara ụdala ihe alụ n'ala Igbo. Ịma na abịa na esi ndị ojii bụ Afrịka, ụdala bụ ife inwe ike ịfụ ebe ọbụla ịga. Ije n'afịa ifu ebe a na-eli ya. Mana ọ dị okwu otu a n'ala Igbo, karịsịa n'obodo Anambra steeti. N'ala Igbo, ndị Igbo fụlụ na-afụta ụdala ka nwa. Maka gịnị? Mmadụ agha amụsịrị nwa kulu nwa jelee n'afịa, maọbụ ịnọkọta mee gịnị jee gota nwa n'afịa. Ọkụ ya kpatara na ada eli ele. Maka gịnị? Na a na-afụ ya dịka nwa. Abịasịa n'ala Igbo, ọtụtụ nsọ ka a na-asụ ụdala n'ife gbasatara ụdala. Nke mbụ, ịma nligo enye ụdala si na ị na-ahụ ụdala. Nke ịbụa, ịma nji osisi jee wọtue ụdala. Ihe eche ụdala ejiri aka ya chaa ọchasịa n'elu, ọ daa. Ime gịnị? Ịtụtụrụ ya. Dị na anyị kwenye na ụdala ọbụla dị n'elu mmiri makwasa wee jiri aka ya daa na ọ na-atọkanarịsị. Ọ nke a ka a na-akpọ nwannu. Ịlachanugo nwannu, ọ na-atọ pụrụ iche. Ịma na ụdala si na ọsọsọ ya mụta nwa na-agbawa ọnụ, mana ya na-agbawa ya ọnụ. Maka gịnị? Ọ bụ na ya gbawara ụdala ọnụ, anyị ama nlachi ya. Ya na ya na-agbawalele ụdala ọnụ. Abịakwa n'ala Igbo, ada eji mpanaka eje eche achụ ụdala dara ada. Maka gịnị? Anwụrụ ọkụ ahụ na-akwụpụta na mpanaka ka ekwenye na ọ na-emebi ndị dị n'elu, mee fọme gịnị? O ruo ọtị. Igbuka ụdala egbuka maọbụ gbutue ya egbutue mgbe gboo, ị ga-akpọkọ ụmụaka meelụ fasalaka ya ọfa sifa na gịnị na ịchọ igbutu ụkwụ ụdala. Ọ bụ na ha asị gị gaba n'iru, ị gaba n'iru jee mee gịnị? Gbutue ya. Mana ọ bụrụ na ịnụpụ isi wee jee mee ya ebe ụmụaka si ga-emeni ya, ife ifụlụ ewelu. Ọ ife ndị gboo kwenyere ya. Mgbe gboo kwa, ụmụ agbọghọ onwe mmemme a na-eme mgbe abịa n'ukwu ụdala, ewelu nzu wee tebukwu ụdala, tebịa tọchasị anya mma. Ụmụ agbọghọ ewee sibe nri sie ya n'ọkụ, ewee buru ya jee n'ukwu ụdala wee na-agba egwu na-agarugo ukwu ụdala. Fa gbasie egwu, fa anọla ebe a lie n'ife si. Ọ mmemme a na-emecha mgbe gboo, mana kịta adịrọzi afụ dịka mmemme. Maka gịnị? Omenala anyị dịzi ka ọ na-anwụ anwụ. Ọtụtụ ndị mmadụ isukwu asụsụ anyị na-emefu ifele. Nye ọ bụrụ na ị na-akwado ije Igbo, ana Igbo ọbụla, karịsịa Anambra steeti, ka ị amata na ihe ndị a bụ ihe a na-asụgasị asọ n'ebe ụdala nọ. Ndị be anyị, ama na ịmụta ife abụọ maọbụ ịtọ n'ime mkparịta ụka anyị n'ụbọchị taa. Ọ bụrụkwa na ọnwa ajụjụ eche ịjụ m, ma ọ bụ ihe ịchọ itinyekwu ịgbakwunyekwu n'ihe nke m kwuru ekwu, biko mee ya n'okpuru ebe a na-edepụta ihe ndepụta. Ma chetakwa na-asụ asụsụ Igbo, na-akwado asụsụ Igbo ọfụma. Ị nọ na mba ofesi ma ị nọ n'ala Igbo, na-asụ asụsụ Igbo. Maka gịnị? Igbo anyị amaka. Aga m afụ unu n'ihe mkparịta ụka m ọzọ. Ka emesịa.